enyi m nwoke na-ayọ m ka ọ nụba m. Ọfụma agbọghọbịa kpọrọ m wee sị m ya nwere enyi nwoke ya na ya na-aba na-akwụ na Naija, ịghọtago, mana enyi ya nwoke afọ ejebego obodo oyibo kịta. Ọ sị bụ na bifo jebe obodo oyibo na o nwere ezigbote enyi ya nwoke na fana abọdụ nnọọ ka 5 and 6. Na fana abọ fụrụ onwe fa n'anya, na fa na-eje aṅụkọ mmanya, na fa na-eje ihe niile, na o nwere ihe onye nke a ga-eme without agwaghị onye nke a, na o nwere ihe onye nke a ga-eme without agwaghị onye, like na ha dị very close, ịghọtago. So n'ihe ọbụla gbasara that relationship with enyi ya nwoke na-adị friend maala maka ya before wee jebe obodo oyibo. Ọ sị m nne na before jebe obodo oyibo na ọ bịa gwa ndị be ha na ya chọrọ ịnụ ya, ya akwelụ before wee jebe obodo oyibo. Oluzie obodo oyibo bido ịmagolu na-ese ndịli ya nwa obele ego. Mgbe ụfọdụ dagaghị ka ọ na-enye ego nye, mgbe ụfọdụ dịgaghị eteki enye out, mgbe ụfọdụ dịgaghị achọli ego like onwe ihe sela ha na ọdịgaghị ka a na-ekpela kwa, ịghọtago. Ọ sị m na ha na-abọdụ very close, very very close. So ka nke ga-anụ ya jebere obodo oyibo na ọ na-eneti anya nnọọ, ịghọta, ya na-eje na nke ya, mana o nwere ihe jikọrọ ha sexual. Sọkwana ya enyi ya nwoke wee nọ 3 years, after 3 years ọ nụọ nwaanyị onye ọcha, ya na nwaanyị onye ọcha wee bili. So mgbe ọ nụrụ nwaanyị adịtị wute ya agwacha enyi nwoke si anya hapụwa na ọmagolu nọ etu obodo oyibo si wela ya na-edikwa, mana ihe ọbụla ọ ga-agwazi ya through that his friend ka ọ ga-agwa ya duto na achọrọ ka nwaanyị onye ọcha mara ife na-aga. So ọ na-agakwanye a na-edi sịbido ihe anawa bụ na 5 years ya na-eche this guy. Mana ihe gbasaziri anya ya ji wee sị na ya da anụzi bụ na nwaanyị onye ọcha wee tụrụ ime nke ịbụọ wee mụọ ejima. Kịta anụwa ife ha ji bụ nwoke na-abụ na ofu nwaanyị. Ọ sị m nna ọkwanye ahụ. So ka ọ kwasịrị ya na ọ mụrụ ejima, ịgbago onye asịcha anya congratulations, because n'ihe ọbụla ya chọrọ ịgwa ya ejegwa enyi ya nwoke afọ, enyi ya nwoke afọ agwa ya, ịghọtago, mana ya dọrọzi comfortable maka na ihe o ji kịta bụ nwoke na-abụ na ofu nwaanyị. Ya wee jụba enyi ya nwoke ahụ wee na-asị ya n'ihe ya na-eme kịta ọ dị mma na ọdị ọzọkwanụ mma ahụ na ya ga-ahapụ this guy ka a chọọ dị ọzọ nụọ. Enyi ya nwoke na-ayị asị anya nwee ndidi, ya wee sị ya na-enwe ndidi onye mụtagolu nwoke na-abụ ofu nwaanyị ka eko si ahapụ ụmụaka niile nata Naija bịa n'ọbịa. Even na ọ gwagodi na ya ga-asị anya emene na ọ dịrọ mma, ịghọtago. Ọ sị m na ya chọrọzi ya na-agwakwa the guy na-agwa ya, ọ na-asị anya nwee dị ndidi no matter what, ya natagodu ya anụbịa, ịmagolu ụmụ ihe anwa. O wee luo one day enyi ya nwoke wee ṅụọ mmanya, wee ṅụsịa mmanya, ya wee bịa that day wee bido wee jụbịa duto na enyi ya nwoke bụ onye ga-abụ ṅụọ mmanya ọ na-ekwusisi, ya wee jụbịa wee sị ya gwa ya eziokwu ma ọ dị aka enyi ya nwoke afọ ga-anụ ya. Ọ sị ya na ọ ga-anụkwu ya kama na o nwere ike ọnụ ọnya na ọ ma mkpọzi aja obodo oyibo, and na ọ dị serious because na ọ gwara nyanwa na o nwere ihe megidenu ka a hapụ ụmụaka na abụọ n'ụwa bụ nwoke na nke nwaanyị hapụrụ ya onye ọcha afịyata na. So na ọ ga-anụ ya kama na ọ bụ na ọnụ bịa na ọ ga-anọzi Naija na ọ ma mkpọzi aja obodo oyibo. Nọ ihe enyi ya nwoke gwara ya. Ọ sị m nne ike kwụrụ ọtọ gwu ya, ịgbagolo ọ na-ekwusisi. Ọ sị m kama na ọ na-agwakwa ya sị ya na ọ dụrụ izi kama na ọgbago ka ndị be anyị si eme, o jesie kịta abata o nwere ike ma mịa ma nwanne ya nwaanyị asị anya ya nụbakwa nyanwa bụ nwaanyị, ịmago na-azụ nwaanyị Naija, ịmago na-etu ụmụ nwoke si eme, anụ nwaanyị obodo oyibo edobe, anụ nwaanyị Naija edobe. Dịka sị m na ihe abụrụ ihe abagainu na ya chọrọ. O wee lue echie niile ya wee bịa, mgbe ahụ mmanya apụghị n'anya, ya wee bido wee jụbịa wee sị ya na nna ihe ọ gwara ya anya sị n'alị asị, na nna ihe ọ gwara ya sị n'alị asị, ịmago ya na-etichezikwu ma nnu wee na-asị anya gwa eziokwu ma enyi nwoke ọ chọrọ ịnụ ya. Ọ sị ya yes na ọ ga-anụ ya, na ọ sị na ọ bụrụ na o jesie bata, ọ bụrụ na ọ chọọ ka ha na-abụ bikwela asị di na nwunye na ya ga-anụ ya, mana ịkpọgotezi obodo oyibo ka ya dịrọshọ duto na ya ha hapụ nwaanyị onye ọcha afọ mụọrịa ụmụ nwoke na-abụ na ofu nwaanyị. Ịghọtago. Ọ sị m ya wee decide sị ya na ya chọrọ, ya wee gwa the guy ya gwa ya na ya chọrọ, ịghọtago. The guy na-enye asị ya gịnị na-ebido kpọọkwazi anya na fon wee sị ya na ife ya na-akpọli ya bụ gịnị na ya chọzi, na eziokwu eziokwu na ya chọzi, and na ya ga-anụ di ọzọ,
ịghọta na ya ga-anụ di ọzọ ya forget about ọ na-asị ya kedu ife menụ na ya ga-anụ ya dị ezolu na ọma na nwaanyị onye ọcha nkewa na-akọ ọsị m na ya maala mana ya chọrọ na ọ bụrụ ụdị type of marriage ya chọrọ for herself second wife ọ pụọ nọ mgbe nwaanyị onye ọcha ji wee chọọ ka ọ ga-eji nata bịa fụ nyanwa nọ nke ọ bụrụ ife achọrọ ya ka dị very young and it's not like na di kpọrọ ya na ndị mmadụ ka na-abịakwali ya kwụghọtago onye wee sị mba na ya chọrọ and the name move go on. Mana ife a ji wee kọbala anyị akụkọ kịta bụ na that guy bụ enyi nwoke nke ya na-ezi ihe niile mala ihe dị n'isi ha bịaziri na-ayị ya ka anụbịa ọ sị m n'eziokwu na ya love this guy na the guy dịcha responsible and na ọ na-ekwu eziokwu ọ da asị ọ sị m kama na ịgbagolu ka o si wee dona maka na enyi nwoke nke ya na-ahapụ adọrọ happy ma ka na-ayọ ya ajụ maka na decide go ọ sị bụ nde n'ihe anụnwa ka a ji wee na-asị ka amalife ndị mmadụ lo because na ya gbara ife a ga-eme n'eziokwu na ya love this guy yes na o nyere ife a chọrọ na nwoke yes mana still na ya chọrọ ka enyi nwoke na-afụta nọ maka this guy ka a ji wee happy na ya bịa chọrọ ka enyi nwoke na-afụta nọ this guy chọpụtara ya na di ịghọtago maka na the guy ya abụka ezigbo mmadụ and na ọ bụrụ na ya nụba this guy na ihe o gosi bụ na gịnị mere na fana abụọ ga-agbasa yes fana abụọ ga-agbasa because na kedu obodo oyibo adọrọ happy na-aba n'ihe a niile na ọka amụrọkwa mana the guy gwara ya sị na ọ bụrụ na o kwete na ya ga-anụ ya na ya ga-eji ọnụ ya gwa enyi nwoke na ya ga-anụ ya na ya chọrọ ịma etu o si filo ihe o nwere ike ikwu because na ihe a bụ ihe a chọ and na the girl sị na ya chọrọzi ọchọnya believe na ọ gbasara ya sị ya na ife gbasara ya bụ ya lọvụlụ ngenwa n'oge nwa ka bọọlụ dị n'ụkwụ na ọ bụrụ na ikwelụ kịta na ya anụba gị mana ọ bụzikwa dị iche dat na ihe dịga anyị ga-elo na ihe dịga anyị ga-eme matara a lot to you then ya ga-afọsụ n'oge nwa ka ọ dụọla ọ bụ ịghọtago ọ sị m na ihe nke a gbasasịrị anya na ya nwere ife a ga-eme adị na love ka this guy ya wesị ka amalife ndị mmadụ lo so nwanne m kedu filo kedu ihe ọdụgo ka this guy mee na onye nụba anọda guy bụ enyi nwoke ka onye nụba anọda guy nọ n'ime ndụ ya ka ọ gara itinye esemokwu n'etiti fana abụọ akwa ịghọtago ọ sị m dat na fana abụọ na-emekọkwu ma biznes and na that biznes ga-agbasa ma ọ bụrụ na ya kwete this guy n'ike kwụọla ọtọ bụ ya akwa ịghọtago ọ bụrụ na ị ga-esi ozi a nwanne m biko gwa anyị filo na comment section ka na ọ ga-enyelu nwa agbọghọbịa aka iji ma ife ọ ga-eme ma nyekwazi alụba aka tụso ozi a ka olu ndị ọzọ ntị ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ